Anyị na-atụ inu Igbo ma na-akọwa ya, ma na-agwakwa ndị mmadụ mkpa ọ dị inwe otu esi atụ inu Igbo ma mara ya. Ama m na ụfọdụ oge mgbe gboo na nna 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 anyị fa inu ka fa ji ekwu okwu, maka ka eji wee sị na inu bụ mmanụ ndị Igbo ji eri ife maọbụ ji ekwu okwu. Inu ka m gaa n'ihu ghara itufu oge unu. Inu nke anyị nwe taata, inu nke mma atụ taata ahụ, inu na-asị na diochi na-ete nkwụ abịa otu ebe, ọ ga mma nkwụ ya fuwe ka ọ mara ebe ọ ga-esi chọwa ya. Ka m tụkwa ya ọzọ: diochi na-ete nkwụ abịa otu ebe, ọ ga mma nkwụ ya fuwe ka ọ mara ebe ọ ga-esi wee chọọ. Ka m tụkwa ya nke ịtọ: diochi na-ete nkwụ abịa ofu ebe, ọ ga mma nkwụ ya fuwe ka ọ mara ebe ọ ga-esi wee chọọ. Anyị ma onye wụ diochi, mara onye wụ, mara ife wụ mma, marakwa ife wụ ukwu akwụ, marakwa ife wụ ịta akwụ. Ma tupu m na-aga n'ihu ịkọwa nke, biko, nwanne m nwoke na nwanne m nwaanyị na-ege m ntị, biko tụsaalụ m inu nke, tụsaalụ m nke a chi ya, follow ma like ya, tụsaalụ m ya. Achọrọ nke imerụ ya ka ụwa niile wee marụ maka inu Igbo. Ka na chekwa azụ n'inu nke afọ ntụ nke si na diochi na-ete nkwụ ya bụ eso okwu ebe, ọ ga mma nkwụ ya fuwe ka a mara ebe ọ ga-esi wee chọọ ya. Diochi na-ete nkwụ ya bụ eso ofu ebe, ọ ga mma nkwụ ya, mma nkwụ ya fuwe efuo ka a mara ebe ọ ga-esi.